complain abịa ụmụnna anyị na-eje ekpere n'Imo steeti na-eje ka nwa virgin gwa ọhọ ya ka nwa virgin nye ha ego nwa virgin nye ha ndụ wee pụta nwa accident n'ụzọ kịta edo ego ndị ofu onye n'ime ha na ha edere m ozu one of the family member onye gbaji spinal cord. Ndị pneumonia ga-aba arụ n'ihe ha na-esusu n'Imo steeti kịta ndị pneumonia ndị oyi ga-aba arụ ndị ga-anwụ for this thing ha ndị ngụgụ ha ga-akpọchi from there abụ adị ha na lungs ha na olive oil ka nkụ mana na Igbo gọvanọ kịta ha pụta na-akọ Peter Obi ọnụ eho nwanne gị onye Igbo gọvanọ onye Igbo pụta Peter Obi nwaanyị chọrọ ka anyị mara ma ọ ga-echegene na okene azụ onye Igbo ịpụta gị nwa bụ Igbo gọvanọ na-akụ ya ọnụ na ịmara ihe bụ opident na ọka onye Awụsa jechi anyị ndị be anyị ụfọdụ nwekwa isi o amtala ife anyị nwapụta ife anyị nwa na-agba mba ka ngwa gị eziokwu ụfọdụ ndị be anyị dị inye ha n'aka onye na-echi chọ miracle na nke ma mmịa nwere ọkpa ịtọ kịta shuga na-eme mmịa ebe mmịa ọkpa ọgwọghọ mmịa onye ọbụla ma mgbe nwa anyị nwoke nna anyị ọwọ mgbọ nke Enugu mbụ Elijah Enugu a ga-echeji afọ ya bụzi nna anyị ọwọ mgbọ ụnụ afụgonụ ka o si eme ọkwa ihe a na-epụrụ ichi ọ dịka onwe nna chọọchị ngwa bụ na eziokwu na-asị m na I'm laughing the death mana ọ ka ọ dịrị gị na mma o setigo na complain abịa ụmụnna anyị na-eje ekpere n'Imo steeti na-eje ka nwa virgin gwa ọhọ ya ka nwa virgin nye ha ego nwa virgin nye ha ndụ wee pụta nwa accident n'ụzọ kịta edo ego ndị ofu onye n'ime ha na ha edere m ozu one of the family member onye gbaji spinal cord na asịsị deposit 1.5 million ụna n'afọ ya they got accident 2-3 days ago ebe ha na-eje ekpere na nke nwa virgin and ebe accident a mere bụ a very bad place ụzọ ahụ dọrọ mma ebe ahụ if care is not taken inwe accident there ụna afọ gị ya na-agwụ onye nke agbaji spinal cord nke a ga-bụ mbido the ozi ha na-edere m na not need 1.5 million ọ kakwa mma na nyere na expo bụrụkwe na ya kịta jewe na nke nwa virgin na when video post we ka onye rụ n'aka ma kịta gị daa afọ ịmanye bụ spinal cord ọ daa na 2 years 5 years ọ bụ na eziokwu na ọ gbajiri agbaji ọ bụ na ọ mgbaji gome na eziokwu ịtọkọrịgokwa na ịma ihe bụ na mmadụ atọ ga-atọ amara m ihe na-eme ndị be anyị kedu miracle ị na-achọ ọ dị ka nwere bụ miracle n'ụwa country niile were one pattern na survive ọ dị ka miracle emenugoro anybody born by a woman being on this planet earth ihe ịkpọ miracle bụ normal something kwesịrị ime elu gị as a human being normal something nna agwa gị na reality hit ego kịta na ịgbaji spinal cord ka ị need that miracle ị kwesịrị ime ọda egote mmiri na nke dadu wetara gị n'ụlọ ọgwụ kịta reality hit go the whole family member na ha agbara ishe datọ heta kịta gbagbara amaghị m anwere ọgwụ ala agba ndị ojii n'isi ama m nwere ọgwụ ala agbara unu n'isi unu were ndụ unu na-agba gambling Jizọs ndị nyere unu Jizọs ada akpọ Jizọs fa na-aga n'iru gọọmenti na-akwụ ha ụgwọ ụzọ dị mma metro station na-alụ ọrụ ụmụ nwaanyị dị mma na-agwa ha njem n'ụgwọ onye chọọ moto via moto nye ya 15 years ịkwụ ụgwọ ọrụ dị mma ọrụ dị nwaanyị adịghị achọ di achọ onye chọọ ịnụ jọ n'ụlọ onwe ya di so na baanyị ka Jizọs na-enye di na-enye nwa enweghị gbasara Jizọs na nwa sayensị na-enye nwa inwe health issue you follow due process sayensị ọgwa mgbe de condemn ọ na de totally condemn iyi ego nwa igolo nwa zuo ike una na-akwagharị from left to right ịchọ ihe free onye ọra na-achọ ihe free abụrụ human being if you're looking for free something you remain poor forever. That's all. You lose the get. The whole world are using one system to survive. Dubai, America, China, Japan. One system, good governance. And here, you want to use Jesus to survive. Why the people that gave you Jesus are surviving through the help of their government? With this type of religion, do you think that Africans are going to wake up? Our politicians will keep on duping us. Somebody needs to go in your channel. I tell my dear, not one side. That's not God. Somebody brainwash you, guide. No one here, you have no problem. One here, make an offer. Up and Ebuka, we ain't struggle with faith, guide. If you don't get about all on a miracle, in that way, no, let me know. They want a miracle, bro. And when they come miracle, and when they are free, just want to buy no, but they walk. And I'll roll. And when miracle money not be anywhere in the whole world. Man, the only thing that you know, job fear ni ham. Only when you get Ebuka na, but you need more than Nigeria. A stage via Kosi. The only people get those here Kosi book, I see 1 week government. Without it, a stage go Nigeria that every average Nigeria they prone to die at any moment. A Nigeria pregnant mother they prone to die at any moment.
ihe tago nwa mụrụ taa nwatakịrị nke ọzọ ka mụ na hospital the same time ya na hospital ka e buru ya rush another hospital nwere incubator pasị na ya akpụ 150,000 the family nwere the 150,000 ekuri ya chetekwazi mgbe ji kpọọ m nsị na the 150 fechi ya so na the hospital the child anwụgo amụrụ nwa taa ọnwụọ taa because of system of the government isi etiri ya ụdị ihe oge eme na UK na nwaanyị abụrụ nwa afọ 9 months ga-ejekwa dị kpukpu ime ọzọ kwa bụkwa another 9 months na amarakwa ma the same thing na ga-eme kedu ihe na-ewere unu kedu ihe na-achọrọ ihe free for una na-anwụ sisi n'ụlọ na-eji ekpere una na-anwụ for no crying out loud so onye ahụ this guy na-akpọ m nkịta na ọka m weta 1.5 million kwunye elefa ọ ihe o ji akpọrọ m na phone ikpo ka bụgo spinal cord gị na kịta ka ihe aghọta na ọ na-eme besọ ga-eme gị I'm telling you ị ga nọ na besọ ike gị ga-ele akụziela anyị miracle UK a na-aga n'iru with common sense, science and technology. France the same pattern, Italy the same pattern, Dubai the same pattern, Japan the same pattern. So also in Africa, onye Anambra State, onye Monabia na Enugu Bai na Ebonyi. Factually you're free. In a 21st century child can be na keep it endo. Ebe China na South Korea na plan ka ga ewepụta wu ya eme madam anwụsị anwụ. Gwagodo m ihe ije ekpere sisi be were ekpere n'ụwa. Gwa m ihe a onye Hausa nwere ije ekpere. Gwa m ihe nwere onye Hausa enweghị. I nweta na ekpere. Somebody places no name. Only here na be free n'ụwa. Everything is being done with due process. Onye ọbụla ma mgbe nwa anyị nwoke nna anyị ọwọ mgbọ nke Enugu. Mbụ Elijah Enugu a ga-echenji afa ya bụzi nna anyị ọwọ mgbọ. Aka na ọwọ mgbọ. Yes, nna anyị ọwọ mgbọ. So nna anyị ọwọ mgbọ nke nọ n'Enugu. Onye ọbụla ama 419 dị egwu. Mgbe ọ bịara ekpere na side anyị ebe na-aga church then. Anụ gide kuru obere nwa pụtasị na obere nwa asị n'enu daa n'ọnwụgo okuria sekpara na n'ọta megide kupụta ya kunye ya n'otu asị na ọdịgo ndụ ọganda abụ ndị ori but the way you value these people you can never believe na ndị abụ ndị oshi because they are presenting themselves na ha na-anọchite anya Chineke. Anybody nọchitere gị anya Chineke man bụ efu not in form of mmadụ nọchitere gị anya papa gị wee na nna gị dị ndụ your father dị ndụ ịkpọrọ onye ọzọ na-akpọ onye ọzọ papa ka ị chọzi ije na-ekpesala onye ahụ instead of your father. Ka ngwa gị eziokwu mgbe ị ga-ama na onye ha bụrụ nna gị bụ ọchị inye gị n'obi onye ahụ iji mere nna gị tarapụ na gị onwe inye gị n'obi no matter how many plot of land o nwere onye ga-ewepụta obi gbasapụ obi nye gị n'obi na-akwụghị ụgwọ ọbụla bụ your father. Nna gị ga-enye gị na nana gị ego free of charge dịkwara gị bịa gọrụ gị ọfọmọsị ya eme foundation. So you see na somebody man of God. You see na somebody man of God. A na-egbusisi ụmụnne anyị na na-eme ekpere TB shoshu egbugo buchacha nke menelele mego meketa ike ya ụdị ewuzi kịta nna anya ọwọ mgbọ nọ n'Enugu azọgburu mmadụ 14 na nke ya onwere ha nchọkpọrịta n'ọnwụ sọsọ nwa ọnwụ ka Christianity na-egbu anyị na ndị Hausa na-amere mma na-egbu anyị taa Fulani na-egbu anyị bụ kọsọ na anyị nabata Christianity. Ọ bụ na ndị Igbo dị ike dị mbụba mgbe ha na-eme ọdịnala onye mịa mma mana Christianity si gị na Jehova ya agbalụ gị ọgụ ihe gbaghalụ amaghị saịda gị tọrọ ka amaghị ewere mma na-ebe anyị isi now ndị banye ezuzu katago nabata Christianity kedu iji nabata Christianity Bible sị gị no weapon fashioned against you shall prosper ogwe eziokwu Bible sị gị fear not greater is he who is in you than he who is in the world. Now mụ na gị bụ the talk of the day in the whole western world news now. Nigeria bụ the talk of the day. The things going on in Nigeria now, they are announcing it in every world news now. Imepe news national TV in the UK efia imepe nke ndị Germany efia imepe nke ndị Japan efia that over 120,000 Nigeria Christians has been killed efia. So in about Christianity, and announced now over 100,000 people within a year. Within 2-3 years. Now we got over 100,000 Nigerians. Now we 200 and something people. Now Benue. Now the same people who are that no weapon fashioned against you shall prosper. Jesus made headline news. Because we are defending lies that they told you. In a defense, that's a hassle again. Today you became their top news. Okay, the news now going on in the Western world. And African man cannot Western them. Now you guys are announcing that over 100,000 Christians has been killed. But you gave us Bible that told us that no weapon fashioned against us shall prosper. Why did this Jesus you guys introduced to us allow 100,000 to be murdered? When you hear the constant in the world will change. I'm relying on Christianity. If you hear the constant in the world will change. You need to change your sense of reasoning. But see reality they hit. But see reality. When you can have one get. But see reality they hit. But see reality ga apia. But see game to ngana nsobu kale gene ki ya ama na so mmadụ bụ chi bịa n'enu ụwa. Enwere ihe niile bụ n'ụwa bụ mmadụ. Ni tiketawo, ni na-ekiri m ketawo, ni ji phone n'aka, ni ti elo data bụ mmadụ. Na nwere ego dị na akpa gị now. Ni na-enweta alert na your phone. Na nwere ego dị na account gị mmadụ print all those things. Mmadụ designs all those systems. And this is what you need on this earth to survive. Human solution.
ebe mmadụ kwara ụzọ ka ị na-aga isi niile na-eso ụzọ Jizọs ma ụzọ Baịbụl ti isi n'ime ọfịa ebe ụzọ adịghọ you end up in bush okwu eziokwu the only way ị ga-esi wee na-aga wee nweta destination ebe na-aga bụ gịnị ị ga-esi okporo ụzọ mmadụ tinye n'otu nke Jizọs itinyere i were Jizọs be pray for what we can do for ourselves and we are doing. And those who are claiming that to be the Jesus mouthpiece, you are the one dashing them money. They use the money to move around with the security to protect their lives. Develop them. See, you need to know why they might be ego. You will problem also when why. When you're working, you know what you can go. When you can go, why nothing is bigger than money. And when you can go, why somebody be sitting in a go tendo asiasi. Ejege go tendo. Don't do it without taking Kalimu go. When it's in ejege go tendo, ejege go tendo. Blono. That particular aspect of meditation. Can you for me in me? And when only get in a new button and Nigeria are free or the possible. And when only the free get they say no, Makana Nibo, no one didn't when they get free, they man Tiago near. When you open each of you get you better get quabo, the free process chapel, I think I speak at Diego. You get you not walk at Diego. You attend them. You get you not want to. So, need them to tab ego. He need reading my ego. That is why in the church we're making. We will put ego in a citizen. Anyone can from Germany. No melolalo. No melolalo. No no. Government will go over to something million. There's no melolalo. Upon our a year leave. Why to something million naira no melolalo? Why don't you want to survive the same way the Westerners are surviving? Ndi pneumonia ga ba aro ni ha desusu ni mo state kita. Ndi pneumonia. Ndi oyi ga ba. Ndi ga for this thing. Ndị ngụgụ ha ga-akpọchi from there abụ adị ha na lungs vicana olive oil tanko I'm telling you jee hospital kịta ọya anyị na-emela free ebe o nwere ihe dị expensive kịta ka ụlọ ọgwụ maka Chineke malaria ya gị na ije ụlọ ọgwụ ga-atụ ya 80,000 unless when you get hospital malaria plus mee gị now eburugu jee hospital today na Nigeria mee gị lab admit tie gị drip gbaa gị ọgwụ ego ị ga-akpụ the lesser money ga-akpụ na that hospital from 80,000 up 80,000 or 1 naira. Now, how many people with this 80,000 million ama? Ona no know you. Kedi million ama lagi for. Nne gina naga no die. Papa ga no di nwolo ogbo gi na eje ekpere na London million ama. If you go na make crusade in Europe na London. If you go na London no chipere ri ugu. If you go na London say na fasting. Kedi nke ji Geopolitics. E mana Christianity men ndị ba get na Hebrew that slavery ship na pata na river Niger people ga ejo na Europe. Hebrew slavery ship na aka na-ekwu na if that slavery ship ndị ọcha ji bịa n'isi buti ya na akwụsa na river Niger send mmadụ ba it will be filled up. You know? Hebrew slavery ship are doing at the Niger. Can now wagon on. See now slave ship on your natural in Europe. How do you do? Over here, religion, of course. On a name, Mary. It happened the primary things with him and the natural Satan. When you was Satan, he was Satan. You want to know what he did, miss. He didn't miss in Aban. He wouldn't any power apart from Oni and Oketa. Open and where Jesus and power and look at Ejike, but Bugumsis. As it is you. Open and the more for the cream, get upon he in a Belena Jesus. It was his Ezeaku. Ndowi ono ka ije bebe tumsis mana to modo kan nenyu no onye chini ho mani na agwa na reality hit ege wata no nene kede me ni manjini test ke Jesus akita no no ebele ni na ebe we go to J hospital je na oncologist department na teaching hospital na Bromi hospital ni no hospital no Ogidi na Lut hospital na Lagos je na agwagwalada teaching hospital je go to test kede power Jesus je ebe ndo ya no ndi nwe spinal cord injury ndi nwe cancer female surgical ward Jena me surgical ward je go there ba get test kana mmadụ na bịa ọrụ chi ho me test mama na arụ ọrụ ndị oji onwere ihe na-eme unu are you getting me je go me testing power Jesus testing mmadụ ma before mu na-emewe me ekpere ahụ na mana testing microphone 1 2 testing achọm ka test kana ike Jesus ma na arụ ọrụ je kana UNTH je ebe ndị nwere cancer no kpere ofonye ekpere ka ọ chirute nawa ikpesieli ekpere send ya back to lab ka eme ya lab confirm na nweze cancer na n'ime ịmanụ na arụ ọrụ why are you playing with your life? Spinal cord injury. Do you know what it is? Do you know what it is? In Egypt, but not in Egypt, but in Egypt. When Egypt and Morocco here, Tunisia here. Also, Sondoji. Nigeria, South Africa. Sondoji is you can't say what if you're going to child South Africa is. I'm not going to in Africa. In when a black man, I will lie in cars and check the stupidity in Hawaii. In one of the most when we have that name Jesus, Jesus. The most men in Africa. The worst thing that happened to you, being about somebody you don't know that he died for you with zero evidence. The people who told you that Jesus died for you are the state assembly who printed the book, made profit, sell it to you. How come this thing become possible? How come?
And it is clear before you know that you cannot convince any white person to worship any god from Africa. They lie to you, they beautify their lies, sell it to you. Could you imagine if a black man will have the word of God? You need to pay Europeans before you read the word of God. And what makes you African to believe that the Bible is real? We have Bible, we have other religions in Africa. Now, what qualifies the Bible to be real? Because it is what they brought to you. If it is other religion that they brought to you, by now you become part of those religions. But what happened to whom you are before they came? You yourself for no reason. So, although no perhaps in KTB Joshua, Tibo over 200 people, is it not enough for you to wisen up? Perhaps in a Delta State, Tibo how many people? Is it not enough for you to wisen up? So, 1 19 and 1 and everybody. Is it not enough for you to wisen up and know one reality? All reality is in that house. It didn't be also I came from a poor family. Agent boy at the age of 11 years, from primary 5. Tabafu, which none of my mates in Ababa in London. But you want to use Jesus to encourage me. Tabafu na Jesus Yagozim. And when I am Jesus and when I boy in London. Why can't you fight for me to know? Now everybody born in England over. Now Britain with the Bible. I'm under Portuguese in Namma. In the Portugal Mandro Namma. With you for bringing lies, for engaging the brain of my people. For enslaving them at the second time. Somebody named me Hannah walk. What are you praying for? They walk on a big way no knock. These things we are seeing with our eyes. You see them when spiritual control physical. Where is the spiritual? Are you spiritual human being? Have you eaten spirits before? In when go business in my spirit. And drug is not spirit control physical. How? And everything you are doing today, you are doing it physical. The same way you saru you what is saru you the same way you charge your phone, now this is charge your phone. The same way you tear data for you to watch me, now is the same way you tear data. The same way the same way you make foundation loan or can give on to make foundation loan. The same way Satuamu make is Satuamu game. Now this is natural spirit. It's not spirit control physical. It's only ego or spirit in ego, then go take a lot. Spirit and ego Muslim na chai for over 48 years. We only watching Nigeria as a president. With a brand and we only watching Nigeria as a president since 48 years till now. It's now 49 years. And we only born as a president for no 8 years. Because no reality. Ndi na change common sense akonuche. Unite abulo fa no ni me bacha abulo. Mana ni Igbo governor seketa hapata na copy to obi ono. E ho nwanne go onye Igbo. E governor onye Igbo pata Peter Obi nwa chọrọ ka imara mo ga-echekene no kene. As onye Igbo ipụta gị nwa bụ Igbo governor na akị ọnụ. Na imara ihe bụ president. No ko onye Hausa je chai. Ndị ba ya ụfọdụ nwe kwisi o. I'm telling you, if I want pata if I want agba Mbaka ngwa ezo. Ụfọdụ ndị ba ya dị minye aka. Oh, sometimes also ikirichi omume ndị ba ya na-emefu na helping them sometimes. Ụfọdụ na-ata afọ akwesị ịta. Nwa ha kwesị enwe. Ni posta na mana arinze na eza akopata. Okwa mo abno mo YouTube na ta. Manda na come on oketa. They know that what I'm saying is true. Aro ya hechina, they will follow due process. Manda na come on oketa. I have educated you to know that Jesus said that warrior. You are not defending it. He ya aro chikita na eza akwa no be bad. You follow the I didn't want here to follow the due process in anya. Inwo. Iruko na chinwa chuku. Kede buria. Chedu nwa dike giri buria poverty. Chedu ho chedu nwa dike. Omo buru chedu nwa dike nwete go within 2 days. Poverty buria. Keburu TB Joshua poor system. No system to restore him back from cardiac arrest onwe. Now, kede ko onye Igbo bonya Anambra State na ekiri mketa mujura na nyafo. Ge-esi pata febe TB Joshua je microphone ase mmadụ. I am a demon. Onye Igbo nwanne me believe onya na come on. Na akpọ m iyi. Na ihe na akpọ m kita na defend so na TB Joshua na-eme. I am a demon. I am a demon. So no we so. Hey, Chineke oge ka bịa. Buhari Machuku. So here now TB Joshua na-eme. Who are you? I am a demon. Are you a dragon? Yes. Okay. Onya another. So can you can even know Christian? So yeah, bro. Ndoka na-ekiri mu na. So ihe m na-ajụ no biko ihe TB Joshua momoto fofo yi na-eme. People another agba as a papa right on ndị hype na hype. Imoni have arranged something. Now here you guys a Christian now watching be your real. Yes or no can need it from Christians. Kamara keneka brain no satisfaction. Oh yeah, babo na ma akwụsị baru no mba. Pet wona pet mamu na ga-enwete sense ka mmalụ. Ihe m na-ajụ gị na abụ gị nwa bụ onye ụka na-ekiri m na ihe TB Joshua no moto na-eme. Somebody another pro. Odana na apia ya kanobi you are delivered. Biko onye ụka na-ekiri m ikwete na ihe abụ real. There is no power na eme onye ahụ otu a. Dai no nwe o ma akọta no nwe power na-eje hit ya ka anya. Bim. O mekwa oto hit kwa gbim. O mo oto hit. Dai o nwe something wave na-eje hit onye ahụ. Oh, yeah, natural. In my woman, your name medical doctor may go surgery, couple time one over.
asa we ni ake no ebe aketa now ngwa ka imekene testing biko ihe niile na-ekiri anya bụ onye ganugoro hernia operation ma onye nwunye ya menugoro operation wee mụọ nwa ma onye nwatakịrị ya megoro hernia operation wee gana aka enu ka imekene testing na-ene anya ami okay is not real only okay ọmarịcha nwaanyị daalụ ndị kristi figo ha ma mkpu okwu kịta ha gbacha nkịtị ọ ikpu iyi ife nna junu bụ ndị pastọ nụ na-adefendị unu na-adefendị onye ha na-ada n'ala ihe a ọ bụ real Ifeanyi Eze is not real Papa Eke Masi never real okay now wee jọsi okay ndị nwunye ha jinugoro operation mụ nwa ma ọ bụ ndị menugoro hernia operation ma appendix operation were ike n'aka ọ na-efu onye nwaanyị ji operation mụ nwa witness go onye ji operation mụ nwa were aka echi ndị mmadụ kwesịrị oke rụsị my wife operate nwunye nke m ji operation mụ ịtọ ọkụ ji operation mụọ sọpụrụ Chukwu wenye n'aka enu so now enwego ndị fụrụ onye ji operation mụ nwa na onye mego hernia surgery ọkpụ ya okay now onye funugoro onye dara ngwụlọ ịma be nna ya na onye adara ngwụlọ ekpesịrị ekpere ọgaba ije wenye aka enu ọ bụrụ na ifunugo onye dara ngwụlọ onye village unu ịma na amụrụ onye ọda ngwụlọ na-aga na wheelchair eduru ejesi ekpere ọ nata were ọkpa na-abụ zọrọ ọkpa na-abụ gara ije nata breki ereke maka onye bụ ya ahụ breki reke otu ọkụzụ dị kịta ihu ọkụzụ ibiribe ọgada na enwe onye duso ọga ọkụzụ dara ngwụlọ ndị ọkụzụ mana onye adara ngwụlọ o jesi ekpere n'uke from wheelchair ka o ji je ekpere n'uke wee were ọkpa na-abụ zọrọ bịa na ọkụzụ junction naba duso ọga ọkụzụ maka na ga-ebido from there agbabi ọkụzụ agbabi ntotu come on kedu ihe na-agbụrụ onwe gị fọ so enwebe onye fụrụ na onye dara ngwụlọ gara ije ịma be nne then why can't you accept the truth help your family and your life and your children to come since egbe na onye kpụrụ isi afụ ụzọ kedu onye mana klaasị gị onye a gị na ya dị n'ofu ya dị n'ebe ọ gaa na village ebe ịmakwana miracle ahụ na-eme nọ n'oji ebe ndị ọlụsị nọ n'oji ka ihe niile ịmakwa ndị kpụrụ isi nọ n'oji karị 1000 jegodo n'oji ebe a na-edobe ha ndị dara ekpenta nọ n'oji karị 5000 ndị dara ngwụlọ ọkwụ na afụ ndị dara ngwụlọ na-ụzọ Enugu Ọnịcha na ọba ha na-adị ka wan ọba ha na-adị ka chaja so ebe chere na onye ekpere were ọkpa ya gwogom maka na ukwu onye ngwụrọ na-adị tapịa tapịa ụfọdụ n'ime ha depending on ụdị ngwụrọ da enwe ụdị ngwụrọ mmadụ ya dị ukwu ya dị ka nwaanyị si ikpechere nne ekpere nnọọ owere ọkpa agaruzie ka Izaga onye kụziziri ya ka esi eji ije mana kọmọn nwe spinal cord injury na ọnwa ihe na bed bifo iji ije ọzọ a ga-akụziri gị ka esi eji ije kedu unu ji na-egbu ụlọ anyị Igbo kedu nwa okorobịa Igbo onye ke na-achọga n'ụlọ ụka si na Jizọs bụ onye ebe na-asị gị nọ your savior oge ebere gị n'uru the same people reg n'uru ndị nye gị Jesus cannot give you a free visa ndị nye gị Jesus cannot give you a free visa ndị nye gị Jesus my younger sister nchọka jee gụọ akwụkwọ na Canada nke ntọ my immediate younger sister ama m ihe m gabiga with ma steeti date onwebeghị isi pone ihe niile m spend gone ime nkasị gị mee nka onye nwe na help me ama m odogburu anya nwee ike doo ya anya mana isi gị weta nka ịkwụ ụgwọ almost $8,000 Canadian dollars ịkwụ ụgwọ akwụkwọ kedu onye Canada na-akwụ ụgwọ akwụkwọ n'Africa ime na ndị ọcha were gị na onwere ihe bụ that is why as a medical doctor today you cannot travel to Europe to start to do surgery in any hospital it's not possible a surgeon na Nigeria cannot travel to ka onye ma na ndị ọcha bụ gas na ha trọsọ gị ha manye nwa mugu and they will put you from school start afresh but to surgeons now from Europe talk na Nigeria get celebrate here from airport to the hospital achinye ha mma eji awa afọ ha waba afọ ndị Igbo si onye ma ọbịa ọkpọgọrọ were ya mee gịnị gbaa ihe tago so kedu ihe na-eme unu chọrọ ihe free ka Jizọs mere gị free don't swear ndị abịa gwa gị na Jizọs na-agwọ ngwọrọ na-aja na-arụ iche izuzuchi jegoro ha wiche asị blow clutches na nwa veji nkịta ebere mmiri ọba mmiri ji clutches aka ebere mmiri ọba last year December onye na-eji chọ mmiri akụ na nke ma mmiri nwere ọkpa ịtọ kịta sugar na-eme mmiri ebe mmiri ọba ọgwọghọ mmiri the sugar can happen to me tomorrow it can happen to anybody and onye na-preach ka ịma na enwe onye Jizọs na-enyere aka ụwa a bụ ebe mmadụ medobere gị enwe president ya abata na managing economy of my dollar that 100 naira ọrụ aka mmadụ bata n'ime ndụ m na gị na-abụ dollar gbago to 1000 something enwere ọrụ aka mmadụ ga-abata n'ime anyị kịta dollar agbato to 100 naira ọ bụ na ibido production n'obodo a mewe export produce many things anyị na-use n'obodo a na-eme export ka ngwa gị eziokwu dollar nwere ike ịkwọ with naira otu isi double take ga-esi megịnị ka o ga-esi wee nọ dollar of the highest currency nwere n'ụwa the answer is ego Kuwait ka dollar very well ego Kuwait ka ego ka dollar pounds ka dollar euro ka dollar you see
mana gịnị mere eji wee were dollar na-eme international business ọrụ aka mmadụ pụtara gwa gị na e nwere ngwa ọgụ na currency aka ga-eji na-eme international business ọ bụ n'ime ihe na ya ga-agbalị unu bụrụ egbe America bụrụ egbe gbalị obodo win na-eme ihe niile merie ụwa bụrụ cup tụrụ ugo jide world power now gwa gị na before you raise any of your resources to internet to world market that you must use dollar to sell it. If you refuse to use dollar to sell it, you should keep it in your own country. If you try to sell it out with your own currency, they will come out. But America they got to that you should not sell out your resources with your own currency to any other country unless you use their currency. Yes. Only one country to farm and manufacture with the dollar. They are the only one using their oil to date. They store their oil. And they for the country, I can mention the name of the country. And when a country say what? Now farm dollar their money. Now somebody will able to do what can use again in international business. I know that's in America and Nigeria $1 million. In may go and went from each $1 each for transaction. Amen. In may go to America. Why have Venezuela? This is the name of the country, Venezuela. Venezuela. You don't want to know practical something that is happening to the world. Now America to the moon again. With our currency. Now you learn how I know them man. Again, when you no try to make no try to make a profit. No, do and when the president challenge they can say they are oil with $1. If one boy, in a better. A clear up with that. 1 year. When Trump talk now, all send that shit to reply him now. They free him in 2019 and not a part of Nigeria. They kidnapped one of the American presidents. Donald Trump sent that only 8 soldiers. With a telescope, you have on the hand on a Sambisa forest. Send that 8 soldiers were one of the fastest fighting jets without even informing our government that they are coming. Fellow jet and Sambisa forest go on after 2 months they kidnapped one of the camp president. After 2 months they do the man talk won to be a boy to say was ndo kas na ochukwu wete no werigo na bapu religion isi Ndoka. Ocho ndo ocho hadi na akoni na akona onye na ha na akọ evidence adịghọ no faith ni mo faith je mego faith a charge phone phone na ba faith aba isi ije no kpọ isi with faith oto eze akụ si kpọ isi with crepa kisi kpọ isi faith aba isi How they negotiate with you? It's a faith. Sometimes they imagine. You can't imagine man by Oluchi. Imagine. And when I find no go get an Ebelama, I'm showing the video here. Felix is sending them today. No one fibroid. Imagine. Eh? Let me show you. Now, who eat it? Oh, well, who rely to? I am I have a big guy. You're gonna have woman, you know. So, no, your child, I mosquito tie and over there. On more, Macamonta. Go away, with the hot. I am a gabambo. Eh? Nene, I get that. Nene, already be doing. Nene, that I got some. Okay, you know what? Don't worry. You do that, and I can find it. Nene. Then I fear, she no didn't have fibroid. That I can manage them sending me and sending of the video today. If I bet day today, if I bet day today, if not, I send not to that. Oh no, go better see how they get well team of doctor get me operation over. Go to no baragati. I am improved. I got me to my over. Never well. And yeah, surgery almost 2.something million. We take okay, go to a baragati. One the doctors get me operation over. What's name well? Come on 400,000. And where would you? With the 400, get you go about. Who want to get make surgery? 5 points of go. You just go about it. I didn't go nobody was all free. From the hospital, all go in again, Kaya Bob free. Not just what the surgeons over. In go to a barakatiniana. Represent medication. It wasn't no way, you know, go bed and do to your man come.
Now, only be talking now. No category live oil, no category live oil. When see ya bia na genyere aka. Obia no ogwu nya ka chari okwechi no ma no no ogwu sisi ya na nwa. Doctor team of doctor make surgery. But hana watch aga fools go na ebupute gi nda. Hana emege because all this kind of surgery I know they agree one doctor to do it. Hana dey 2 or 3. Join with our resident doctor. Because some are not reality. And those doctors, they are not even taking anything from us. They don't name me, I go and away for name. Now when we invite them, they come. I go and help while na hand nyele za kwaka. At least no be na bia na measure. Mana na agwa na efe gefe. So to ebe nwa na no all the na ka fibroid ke play emege manwe fibroid okuya. Na ekpere now, ị na-ekpe na ga emege manwe fibroid. Okuyo obi gị na-agwa gị. So ozi niile onwe nobere ihe ngwa gị n'ụwa anọ m egosiri evidence. All the market oji na church. Ya gbara Jesus ebe. Yenye Thanksgiving. Nwaanyị ndujere nwa ya India, emere open heart surgery. Oyi chọrọ igbu m n'India. Ọ nataje gị ifi kpọ Thanksgiving je wono ka adiboye. You spend over 1 million. Mana 1 million na zuru ime mmadụ 10 fibroid operation na our NGO. Get Thanksgiving.